Onyema, how are you? Fine, thank Oh you. my God. Oh my God. Nice to meet I'm happy you. to see you. Thank you, thank After you. a very long Oh, time. you've been here in South Africa? Damn you. Damn you! Gị hapụ Alaba since chịkọla n'ụgwọ ndị ome iji ụgwọ gba ọsọ. Gara ịṅụrụ na show n'ime. Ijide ụgwọ ebe, ijide mama put, ijide ụgwọ. Rie papa put. O gị gba ọsọ gbafete ebe. Aka abịara atụla ọgụ. Afọ m nnọọ ka ị gbapụrụ from ebe ahụ, mụ asị ka m gbawakwa na oge adịrọ. Nna, nnọọ, gbadala were bịa South Asị Africa. m ga-ahụ ụnụ ya dịka dịka enweziri. Ọsị m bịakwa ebe a, m garuo ebe, gara ebe. Ebe ụlọ ndị Igbo na anyị kwesịrị ya meghe anụ gọrọgọrọ aga. Nnọọ. Gụrụgụrụ ga-eme. Ga-eme. Oh, Chai. were nwayọọ. Onye a bụ onye anyị na-esogbu agba egwu mgbe ahụ, eme ma music, everything. So over 15 years ago, he left us. So I never knew he was in this country until this morning. Somebody called me on phone, say somebody is coming. I don't even know he was a person until I saw him now. M kọja. Ife m siri faint two times ka m faint. Nke ịtọ ka m chọrọ ifaint, ha ji m. Oh, welcome. Thank you so Enwe much. nwaanyị ṅụrụ garị ya, nọọsụ na-ere ọgwụ na show nọ n'akụkụ studio Kelechi ebe na-atọ azụgbago mana nnọọ ya gbagbule gị agbagbu ya gbapụtụ gị agbapụtụ. You talk too much. Oh, talk. You talk. Ọ ya talk ahụ. Ngwa, asị ka anyị were nke anyị nke i were na Ọdụ ahụ aga m emepe wọbiri iwiri yiri m ọnụ onye ihe. Ọdịnihu na ihe anyị eme. Ebe nkwụ akarịala kemgbe ụnyaahụ tụka na-ebute onye bute ibe ebute. Nke ihe anyị na-eme. Mma ji kege kege ka dị mkpa. Ịgbalịala o ewu nwa m. Nnọọ. Oke ha nga nnọọ. Ew. Gbalịala nwa m, onye kege nyekwe gị o ee, ote nkwụ ote nkwụ bịakwara nya bute ka ya ote nkwụ ka ụmụaka butekwe na party ebe anyị ka gị bute ahụ onye ebute nkwụ ezuole ma. Thank you o Ịma nwanne na m. Obodo anyị nọ, a na-aṅụwa Ọ nkwụ. bụ obodo nkwụ ụnụ nwụ ndị nkwụ n'obodo ekwa. Egorogoro gaa aṅụrụ. Gaa ṅụọ iwe onye nkwụ n'obodo. Abụghị m onye nkwụ. Mana ama m ote nkwụ. Ịma ote nkwụ ya tewe one day ya agbaji okwu ọbụla na ya tekwa etete ya tehlalụ. N'ote n'ote. Thank you o. Nsogbu adịghị. Unu hụrụ na ụmụ Igbo lekwe aka m ejula. I'm so honored. This is the reason why ọ dị mma ịdị good. If you are not good, nobody will come. When ndị ga-adị ụdị obodo nwere onye ga-atụpụ ọnụ, nobody will even come out because you are not good. But this is to show that, well, I'm doing well. If you don't want to appreciate me, I appreciate Yes, no, myself. you are. I am doing I'm more proud of than you. well. I'm I'm doing so well. proud of you. E nwere ọkụkọ gbagbute na compound anyị dị ọda dị m sọ ha jide egbuo ya anyị rie ya. Enwe ndị ọ ga-awụrụ ha achịpụ ọkụkọ ọ gbawara na agba. Tukọpụ ogbo ga is a testimony to this. Tinye ya ihe mege nga ha before ha apụtawa ebe a. Ọkụkọ gbagbute ọgụda akwa duk ekwesịkwala ike sị m kwuru ihe ihe m taka gara aga adị m o dukwa m n'ụzọ ka ị ma na ọ dị duk ewekwana iwe ụdịsa nwoke ọjọọ agwaga m ihe imege. Thank you, thank you so much. We are proud of you. Honestly, we are very, very proud of you because for more, I'm on ebe I see video. And see you where you are now, I'm so excited. And my prayer just keep it up, make us proud. I will. Keep on Emefe ahara mụ na onye megide proud mebi Yeah, aga m keep egbu on, onwe m keep na on, keep on, keep on making everywhere. ihe ị ga-asụ Keep on making us proud. Agbalị m agbalị proud ọha emere onye emere onye chọrọ ya were ị na-emesa proud onye hụrụla ya. Ụfọdụ don't want making them proud. Ụfọdụ chọrọ ka ị na-akparị ha mgbe ọbụla na-enwetara ha nsogbu, but I am not an object Mba, of you are not. caricature. You are not. I am into hapụ nsọpụ ihe na-ada. Into many things. It's into many things. Anyị pụkwa ka anyị unu gbalịala.